This is a letter to my country, Nigeria, written by Pastor Romanus Amadewanna. A letter to my country. A letter to my country, Nigeria. Akwụkwọ ndị gara na Nigeria. Akwụkwọ ndị re Nigeria. Akwụkwọ m degara obodo m. Ejitenless, I'm crying. Crying here and there. We are having many problems. Many problems in my country. And we may have a way out of this problem now. Akwụkwọ ndegara obodo m. Problems in my country. Akwụkwọ ndegara obodo m. Trouble here and there. Quarrel all sides. Akwụkwọ m degara obodo m. Killings of innocent souls. Ritual sacrifices of human beings. High cost of living in my father's land. Akwụkwọ ndegara obodo m. Marginalization of some ethnic groups. They say frankly speaking, but they are lying. Akwụkwọ m degara obodo m. Homosexualism and lesbianism. Akwụkwọ ndegara obodo m. Over political ambition is a different case. I will save at all in my father's land. I will save. Akwụkwọ ndere n'anya mmiri. I will say is responsible for all these problems. You are really sending people outside of this place. Akwụkwọ ndegara obodo m. Akwụkwọ ndegara Nigeria. Is there no balm in Gilead? Solution. Is there no solution to these problems? Akwụkwọ ndegara obodo m. God says in his holy book. Akwụkwọ ndegara obodo m. 2 Chronicles 7 verse 14. Akwụkwọ ndegara obodo m. If my people are called by my name. Akwụkwọ ndegara obodo m. Shall humble themselves. Akwụkwọ ndegara obodo m. And pray and seek my face. Akwụkwọ ndegara Nigeria. And turn away from their wicked ways. Akwụkwọ ndegara obodo m. Then I will hear from heaven. Akwụkwọ ndegara obodo m. Then I will forgive their sins. Akwụkwọ ndegara their sins. And I will heal their land. Akwụkwọ ndegara obodo m. This is a solution to all these problems. There's a solution and nothing more. Akwụkwọ ndegara obodo m. Yaye my people here. Akwụkwọ ndegara obodo m. Yaye all leaders here. Akwụkwọ ndegara obodo m. Call a national praying and fasting today. Call a national praying and fasting today. Akwụkwọ ndegara obodo m. Charismatic fasting in the Christendom. Islamic fasting in the Islam race. Akwụkwọ ndegara Nigeria. That's the solution and nothing more. Akwụkwọ ndegara obodo m. The solution and nothing more. Akwụkwọ ndegara obodo m. Do this with the humility and nothing more. Akwụkwọ ndegara obodo e. Akwụkwọ ndegara obodo m. Akwụkwọ m degara obodo m. Akwụkwọ ndegara Nigeria. Akwụkwọ m degara obodo m. Akwụkwọ ndere n'anya mmiri. Akwụkwọ m degara obodo e. Ebe niile ịfụnanya aladala. Akwụkwọ m degara obodo m. Guidance steps. A letter to my country, Nigeria. A letter to my country, Nigeria. Oh, akwụkwọ m dere n'anya mmiri. Ejitenless, I'm crying. Akwụkwọ ndegara obodo m. Crying here and there. We are having many problems. Akwụkwọ ndegara obodo e. Obodo Nigeria. Akwụkwọ ndegara obodo m.
mo. Akwa de Romana nebe o. The Romanus nebe. Crying near Arabia. Akwụkwọ mụ na gara obodo mo. Quarrel outside. Killings of innocent people. Akwụkwọ ndị gara obodo mo. Ritual sacrifices of human beings. Akwụkwọ ndị gara Nigeria. Marginalization of some ethnic groups. They say frankly speaking, but they are lying. Some say they are Christians, but they are not born again. Homosexualism and lesbianism over political ambition is a different case. Akwụkwọ ndị gara obodo mo. Kata everywhere. The fear of God no more. Akwụkwọ ndị gara obodo mo. Only power talk of the town. Starvation, no food, no fuel. Are we safe at all in my father's land? Akwụkwọ mụ ndị gara obodo mo. Are we safe at all in my father's land? Akwụkwọ ndị gara Nigeria. I say high cost of living in my father's land. Akwụkwọ ndị gara obodo mo. Are we safe at all in this place? Akwụkwọ ndị gara obodo. You are making me to leave this country. Akwụkwọ ndị gara obodo mo. Akwụkwọ ndịrị n'anya mmiri. Akwụkwọ ndị gara obodo mo. Is there no balm in Gilead? No solution. Is there no solution to all these problems? Akwụkwọ ndị gara obodo mo. God says in his holy book. 2 Chronicles 7 verse 14. 2 Chronicles 7 verse 14. If my people are called by my name, my people who are called by my name, they shall humble themselves, and pray and seek my face, Not only praying and turn away from their evil ways. Not only praying, turn away from your wicked ways. Then I will hear from the above. Then I will forgive their sins and forgive their Not only forgiving them, I will heal their land. Forgive their sins and heal the land. A letter to my country. Akwụkwọ mụ ndị gara obodo. Is a solution to all these problems. There's a solution to all the problems. I said there's a solution and nothing more. Stop blaming the leaders. Yeah, my people here. Stop blaming the leaders. Yeah, all rulers here. Call a national praying and fasting today. Akwụkwọ mụ ndị gara obodo. Call a national praying and fasting today. Akwụkwọ ndị gara obodo mo. Charismatic fasting in the Christendom. Akwụkwọ ndị gara obodo mo. Islamic fasting in the Islam race. This is a solution and nothing more. Akwụkwọ ndị gara obodo. Akwụkwọ ndị gara obodo. Akwụkwọ mụ ndị gara obodo mo. Akwụkwọ ndị gara obodo. Akwụkwọ mụ ndị gara obodo mo. Akwụkwọ ndịrị n'anya mmiri. Akwụkwọ mụ ndị gara obodo me. Akwụkwọ ndị gara obodo m. Akwụkwọ ndị gara obodo mo. Akwụkwọ ndịrị n'anya mmiri. Akwụkwọ ndị gara obodo me. Akwụkwọ ndị gara obodo m. Akwụkwọ ndịrị n'anya mmiri. Who is responsible for all these problems? Amamo. You are making me to leave this country. Amamo. You are making me to leave this country. Amamo. The frontliners are blaming the ones in the middle, while the middle ones are blaming the ones at the back. The ones at the back are wishing to be in front, thereby blaming guardian front and center back. What a selector! Rhythm! Mr. DJ. Match hit me. Match Recording Studio.